ugbu a ka m dubatazie Primate George si Njoku maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị nọkwa bụ Christ, Grace and Judgement. Part 2, agba nke abụọ ya. Christ, amara na ikpe. The bond that determines one's end. Ya bụ ihe na-ekpebi ebe onye ga-ejedebe. Maturity and divinity series. Ya bụ ntozu oke n'ime Chineke na ịdị dịka ọdịdị Chineke si chọọ. Ezi onye nwe m na Chineke m, Christ Jesus, onye nwụrụ ọnwụ n'elu obe n'ihi mmehie nke ụwa, onye bịara gbata anyị si n'ọnwụ nke obe bịa were program a mee ka program a bụrụ program ga-emetụta onye ukwu na onye nta ịzọpụta mkpụrụ obi, ka ọnwụ nke nwụrụ n'elu obe Christ Jesus adịbụ ihe efu, ka mụ na ha nwee ezi mgbanwe na ezi nchegharị site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, ya nwanna m, agwara m gị na agba nke mbụ sị gị na Kraịst bụ okwu ọnụ Chineke. Kraịst bụ ezi ome nke Chineke. Kraịst bụ ịdị nsọ nke Chineke. Na onye nke na-ekwu sị na ya kwere na Chineke, na ya kwere na Kraịst, na-enweghị ihe ndị a: ịdị nsọ, adịma nsọ, na-adịghị agbaso ezi omume, na-adịghị edebe okwu ọnụ Chineke. O nwenata mgbe a ga-asị na ibu ikwere na Kraịst, ọkwa na egbugbere ọnụ ka ikwere na Kraịst o. Ya bụ ọkakwa mma na ịgba ndị chefuo ndụ ebi ebi. Bekee sị, do not be deceived and don't deceive others. Ya bụ gị ekwena ka eduhie gị. Lee ihe dị n'akwụkwọ Matiu isi nke 7 okwu nke 21 ruo 27. Matthew 7 verses 21 to 27. Akwụkwọ Hibru isi 12 amaokwu nke 14 ruo 17. Hebrew chapter 12 verses 14 to 17. Akwụkwọ John isi nke 1 amaokwu nke 1 ruo 14. John 1 verses 1 to 14. Ṅaa ntị, ọ bụ nduhie dị egwu mmadụ ịbịa sị ekwere m na Kraịst, ekwere m na amara. Enwekwara ike kwerekwe n'ikpe o, mana na-ebi ndụ otu o si masị gị, otu isi chọọ, eri otu o si masị gị, aṅụ otu o si masị gị, jiri ojiji otu o si masị gị, ọ bụghị otu o si masị gị. Ị ga-eme otu o si masị onye nwe anyị. Chai, akwụkwọ Jọn nke 1 isi nke 2 amaokwu nke 15. Ọ sị na onye ọbụla nke na-adịghị eme uche Chineke agbeghị olileanya n'ụwa, mana onye na-eme uche Chineke, na-eme ihe Chineke na-achọ, na-adị ndụ ebi ebi. Kwenyere ebe kwusi. Ya bụ na okwu ndị a na-egosi na ị gaghị asị na ikwere na Kraịst mgbe ị na-adịghị edebe okwu ọnụ Chineke, na ga-eme okwu ọnụ Chineke. Ile anya n'ihe dị n'akwụkwọ Titus 1:11 to 12. Akwụkwọ Titus isi nke 1 amaokwu nke 11 ruo 12. Lekwa anya n'akwụkwọ Proverb 23:21. Ya akwụkwọ Proverb iluga Solomon isi 23 amaokwu nke 21. Lekwakwa anya n'akwụkwọ Proverb 7:10. Akwụkwọ iluga Solomon isi 7 amaokwu nke 10. Lekwa ya n'akwụkwọ James chapter 1 verse 26. Romans 3:14. Ị hụrụ ya ebe a? Na ị gaghị asị na ikwere na Kraịst ụtọ ọsọrọ gị na-eme, ụtọ ọsọrọ gị dị. Onye kwere na Kraịst na n'okpuru ọchịchị Kraịst, na ntụziaka nke Kraịst, na-eme uche Kraịst. Ga-ejụ lee ihe dị n'akwụkwọ Matthew 7:21 gbatu. Ọ sị, ọ bụghịkwa ndị na-akpọ Kraịst, ọ bụghịkwa ndị na-ejiri ọbara Kraịst wuzuo ahụ, ọ bụghịkwa ndị na-elulu Holy Ghost bụrụ n'afọ, ọ bụghịkwa ndị na-aza ndị otu Kristi, ọ bụghịkwa ndị otu Kraịst, ọ bụghịkwa ndị isi ụlọ ụka, ọ bụghịkwa ndị preacher, ọkwa anyị nwa bụkwa anyị niile aga eluigwe. Ọ ndị na-eme ife nna nke eluigwe na-achọ, ndị na-eme ihe Chineke na-achọ. Chọpụtakwa ihe nna nke eluigwe na-achọ, chọpụtakwa ihe ọ bụ. Kaba arụ chọpụta ife nna nke eluigwe na-achọ. Kaba arụ chọpụta ihe nna nke eluigwe na-achọ, na-eme ya otu a. Maka ọ bụrụ na ọ dịghị etu anwa, ịgbakwa na ihe ejerebe n'ọkụ ala mmụọ. Maka na ọ bụrụ na ndụ ị na-ebi, bekee sị ọ naghị reflect Christ, grace na judgment. Ihe bụ ihe na-ekwupụta ebe mmadụ ga-anọ, ma ị ga-anọ n'eluigwe, ma ị ga-anọ n'ọkụ ala mmụọ. Ọ bụ Christ, grace na judgment na-egosi ebe onye ọnwụ ga-anọ. Listener, bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, ọ bụrụ na ịghọta ihe anyị na-ekwu okwu ya, ịghọta ha onye Kraịst bụ, ịghọtakwana ihe grace pụtara, ị na-eme Kraịst onye ụgha, na-emekwa ya onye ozi nke mmehie.
ọkwa mmehie anaghị agbaghara. Galatians 2 verse 17, Titus 2 11-15, ya akwụkwọ Titus isi abụọ amaokwu nke 11 ruo 15, na 1 Peter 2 verse 16 dọrọ mụ na aka na ntị na ya daberekwa na amara, na-eme mmekpu, na-eme ihe asịsa eme, na-ebi ndụ nke ajọ omume, na-ebi ndụ izu ohi, igbu mmadụ, akpamiko na ihe ọjọọ ya so ya na ya so, na mbibi niile nke anụ arụ, na anya ukwu, na 419 kọta njọ, na nkwulu na nkwutọ, ya bụ ikwu ihe ọjọọ megide nwanne gị mgbe makwa na ọ bụ okwu asị ya n'ihi ekworo. Ị ga-ahụ ya na akwụkwọ James isi nke 4 amaokwu nke 11, James 4 verse 11. Ị ga-ahụkwa ya na akwụkwọ Titus 2:3, Ephesians 5:1-11, 1 Thessalonians 4:6-8, ya akwụkwọ ndị Tesalonika nke 4 isi nke 6 gbada na amaokwu nke 8. Ya bụ akọwara anyị sị onye ọbụla nwere amara nke Chineke, onye ọbụla ma nwoke ma nwaanyị nwere amara nke Chineke, ebe ị ka dịkwa ndụ na-ekwu ume, ndụ na-ekwu okwu, na-eri nri, ịnụ na amara, ma ndị mege njọ ma ndị mege ezi ome, amara Chineke dị bụ ume amara gị na-eku na-apụ na-abata. Onweghị onye bịara n'ụwa n'onwe ya. No one came to this world on his own, but by the grace of God. And all that we are is by his grace. 1 Corinthians 15:10-11. Ihe na-apụta bụ site na amara Chineke. And so, anyone who is hiding under grace to live in sin is insulting the spirit of grace. Ya bụ onye ọbụla na-eziokwu n'okpuru amara na-eme mmehie, na-emenye mmụọ nke amara ihere, and trampling Christ underfoot, na-azọ Christ ọkwụ n'isi, na-agụ ọbara nke ahụ bụ abara nsọ nke Christ a na-emerụghị emerụ, na-agụ ya n'ihe nkịtị. Ọ bụkwa unpardonable sin, ọ bụkwa mmehie anaghị agbaghara. Hebrew 10:28-30. Brethren, bekee kwuru, ya bụ nwanna m, ịhụ ihe mere ji sị gị akwụkwọ nsọ ji wee sị onye ọbụla nke na-akpọpụta aha Kraịst ga-esi n'ihe ọjọọ gbapụ. Mụ na gị agaghị asị na anyị nwere Kraịst na-ebi n'ime mbibi. 2 Timothy 2:19. Lee na 1 Peter 1:2-3. Dekwe na Matthew 7:21-23. Nke bụ isiokwu dị mkpa mụ na gị ga-elebanye anya bụ na no one can avert God's. Ọ dịghị onye ọbụla pụrụ ịgbanarị ikpe Chineke ma ọ bụrụ na ị meghị ihe n'eziokwu, ma ọ bụrụ na ị na-aga n'ihu na-ebi ndụ n'ime mmehie, gị kpacha anya ihe aka n'anya akagwa na-ebi ndụ n'ime njọ, onweghị onye ga-agbanarị ikpe. Ọ bụ ụdị grace ma afọzie Kraịst na onwe ya agaghị abịa nso ebe ị nọ. Ya bụ God's judgment is sure. Ọ bụ na ime nke ọma, ị ga-anata ụgwọ ọrụ gị. Ime nke ọjọọ, ị ga-anatakwa ụgwọ ọrụ gị. Ekweghị na igwe n'ọhịa ji sị gị na onweghị ihe mere gị gbanarị ikpe. Gị mee ka ọma, ị ga-anata ụgwọ ọrụ ihe ọma. Gị mee ka ọjọọ, ị ga-anata ụgwọ ọrụ ihe ọjọọ. Ị na-ekwu nke ọma, ị ga-anata ụgwọ ọrụ ikwu nke ọma. Ị na-ekwu nke ọjọọ, ị ga-anata ụgwọ ọrụ ikwu nke ọjọọ. Ṅaa ntị, echefuona, ilozona na mgbe mmadụ nwụsịrị ikpe sota ya. Ya bụ na o nwere ihe ị ga-eme ka ị gbanarị ikpe nke Kraịst na-ekpe. Anyị ka na-abịa na nke gị nwa na-ekpe. Mụ na gị na-bibi onwe anyị si na anyị na-ekpe ikpe. Onye nwe ikpe bụ Kraịst Jizọs. Onye nwe ikpe bụ Chineke. Ị pụghị ịgbanarị ikpe ya ma ị gaa n'ihu n'ibi, mụ na gaa n'ihu n'ibi ndụ n'ime mmehie. Ya bụ ọ bụ na anyị chegharịa, mụ na gị chegharịa, ọkwa mma ka ọ bụ. Ya bụ confessing your sins now and asking for mercy, grace will be available. Ya ọ bụ na mụ na gị ekwupụta mmehie anyị ugbu a, yọọ ebere Chineke, lekwa amara dị n'ụkwụ anyị ya na ọganihu. Lee ya n'akwụkwọ ilu ga Solomon 28 isi 28 amaokwu nke 13 ruo 14. Proverbs 28 verses 13-14. Ọ sị onye nke na-ekpuchi mmehie aga-akwa aga n'iru. Ka na-akọ bụ prosperity. Onye nke na-ekpuchi mmehie ya aga-akwa aga n'iru. Ị gaghị aga n'iru, ọ na-ebu ọgbachi. Mana onye nke na-ekwupụta mmehie ya, rapụ ya, ga-enwe ọganiru. Listen na bekee kwuru, ya bụ ezi enyi m onye na-aṅa m ntị. It is now or never. Ya bụ ọ bụ ugbu a, ọ bụghị echi. Ma mụ na gị ekpebighị chegharịa si na mmehie anyị gbapụ. Ọkụ ala mmụọ lekwe ya ka ọ na-edenye nyem imegide mkpụrụ obi ndị jụrụ nchegharị. Hebrew 9:27. Akwụkwọ Hebrew isi nke 9 amaokwu nke 27. Akwụkwọ Ecclesiastes isi 12 amaokwu nke 3-4. Ecclesiastes 12:13-14. Akwụkwọ ndị Kọlọsi isi 3 amaokwu nke 25. Akwụkwọ ndị Efesọs
isi 6 amaokwu nke 7 ruo na 8. Christ did not come from heaven to die in vain. Jizọs esi n'eluigwe bịa nwụọ ọnwụ n'elu obe n'efu. O wee dị mkpa na mụ nwa na gị nwa ga-akwụsị dị na-akpọgbu Kraịst n'elu obe nke ugbo abụọ. N'ihi na onye nke nabatara Kraịst dịka onye nwere nzọpụta gakwa n'ihu kpochiri n'ime mmehie na-akpọgbu Kraịst n'elu obe nke ugbo abụọ. And mkpọgbu nke n'elu obe a bụ nke na-enye Kraịst nsogbu karịcha. Ọ bụ ndị Juu ndị kpọgburu n'elu obe na nke mbụ ahụ bụ nke na-afụ ya karịcha. Nke na-afụ ya karịcha mkpọgbu n'elu obe nke mbụ wetara anyị mgbapụta. Nke na-afụ ya karịcha bụ mkpọgbu n'elu obe, ikpọgbu gị n'elu obe nke ugbo abụọ. Ya bụ ịsị na ị mara na Kraịst, nabata Kraịst, ṅụọ mmiri ya, ṅụọ ọbara ya, ṅụọ elu, ṅụọ ala, ma na-ebi ndụ n'ime ajọ omume. Ọ bụ ikpọgbu Kraịst n'ebe nke ugbo abụọ. Hibru 6:4-6. Akwụkwọ Hibru isi nke 6 amaokwu nke 4 ruo na 6. Akwụkwọ Hibru isi 10 amaokwu nke 26 ruo 27. Hibru 10:26-27. Na akwụkwọ ndị Kọrentị nke mbụ isi 15 amaokwu nke 33 ruo 34. Kwehụrụ ugbu a na ikpe dị ire. Ajụjụ a mụ na gị kwesịrị ya. Ọ bụ anyị si na mmehie gbapụ kpamkpam ka ọwa anyị dabere n'ikpe na-akọndem onye ọbụla na-akọndem ibe ya. Ọ ihe anyị nọ taa na nzukọ Kraịst. Onye nke a pịagbuo onye nke ọzọ, pịagbuo onye nke ọzọ, kọndem a na-akọndem agara. Ihe anyị na-emekwere n'ikpe ya bụ ihe na-enweghị isi n'ọdụ. Taking the judgment seat of Christ and making mess of grace. Ya bụ ọtụtụ mmadụ ahapụga Kraịst, hapụ grace. Ebe anyị nọ n'ikpe ndị otu Kraịst taa eburu otu ikpe na-ekpe na-emetọ Kraịst, na-emetọ amara, maka Kraịst bụ onye nwe ikpe. Amabịa bụ na gị eburuzi ikpe na-ekpe. Brethren, Bekee kwuru, nwanna m, let me give you this illustration. Ka m kọwatụrụ gị ihe bụ ikpe. Ikpe asa anyị ekpekwana, anyị ekpele ikpe ka a ghara ikpe anyị ikpe. Ṅaa ntị. Ọ bụ ihe ụfọdụ gasị, o nwere matters ahapụrụ conscience, ahapụrụ akọnuche. Mana taa ihe chọọchị m mega ka gị na-emega ntụtụrụ ya fiam nkọndem, ke m mega ka gị na-emega ntụtụrụ nkwubi. Ọ bụghị ihe a ka onye nwaanyị tụrụ n'aka anyị taa. Eji mee ka alaeze Kraịst na-ama jijiji n'ụwa, mee ka nzukọ ndị kwere na Kraịst wee ghara inwe isi. Ọ bụ ajọ omeo ka m gwa gị, obi ọ na-egbawa Kraịst obi. Ka m mara gị atụ hụ na chọọchị m ugbu a, chọọchị nke m na-ebe, ṅaa ntị, anaghị emezi nne, anaghị emezi nna, anaghị emezi nwa. Akwa ịhụna Igbo. Mgbe n'otu ụbọchị ahụrụ m onye memba na-ekpe chọọchị ọzọ, ya tụtụrụ gịnị ka ga-akpụ ihe nke a na-ekpe chọọchị, asa a na-aza ezi nne, asa a na-aza ezi nna, a na-asị na a na-aza ezi nwa. Kedụkwana ihe nke a mean? N'ọdị na ọ dị egwu nke akwana. Emechakwala m ya na redio a na-ata. Ṅaa ntị, na dịka m kọwara sị gị na chọọchị ike m ebe m na-ekpe enweghị ya na-emezi nne, na-emezi nna, na-emezi nwa. Ọ ihe a m na-akọwara gị mgbe niile, sị na ikpere Chineke abụghị mmadụ ịdị selfish na mmadụ ịdị sentimental. Ọ bụ ebe ị hụrụ eziokwu gị ikwu eziokwu na-agbanyeghị chọọchị ị nọ. Ihe a ga-eme ka ị ghara ịbụ onye na-ekpere arụsị. Ọtụtụ ndị ụka na-efe arụsị, ọbata ọtụtụ mmadụ na-efe arụsị, na-efe chọọchị, hapụgo onye nwe chọọchị, na-efe chọọchị. Ihu eziokwu ị ga-ekwe gaghị ekwe ya n'ihi chọọchị gị. Gị hụ ihe ziri ezi ị ga-ekwe gaghị ekwe n'ihi chọọchị gị. Hapụ onye nwe chọọchị, akpụ isi ala nye chọọchị. Ṅaa ntị, ịhụ na agaghị m apụta gbasị ya ebe m chọọchị m na-emezi nne, anaghị emezi nna, anaghị emezi nwa. Hey, chọọchị ahụ mmiri amana ya, chọọchị ahụ ọwa ajọ chọọchị. I don't know the spirit behind it after all. Mana enwere m nghọta na Paul spoke of giving honor to deserving persons in the church, not evil men. Enwere m nghọta na Paul kwuru sị, tụọ ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị na-agba mbọ n'ụlọ ụka, nye ha double honor. A na-agụtara m n'akwụkwọ nsọ. Ebe chọọchị m na-emega ihe ya enwe ndị ọzọ mege, olee ihe gbasara m na ya m ga-eji kpe m ikpe? Chọọchị shiga ezi nne, echi ezi nna, mba agwụrụ ha. Ọ bụghị eziokwu. Ihe a bụ ahụ ụfụ. Ihe a bụ mmadụ igosipụta ahụ ụfụ ya, mmadụ igosipụta amaghị ihe, mmadụ igosipụta enweghị nghọta. Kwenye na ya na redio, ọ bụ naanị sọsọ nke ahụ. Ṅaa ntị, lee 1 Timothy 5:17-18. Gụọ ihe dị n'akwụkwọ Timothy nke mbụ isi nke 5 amaokwu nke 17 ruo 18. 1 Timothy 5:17-18. Titus 3:2-5. James 4:11-12. Say, do not speak evil of your brother. The way and manner we judge and condemn on its own is evil. A very big sin. Because we don't do it constructively. More so, in most cases, we don't do it with pure heart, but out of envy, wrath, bitterness, and rancor.
including selfishness and sentiment, as I've said before. Nganti. Ihe ibe anyị na-aga na-ekpe ndị otu Kraịst nọ ama onye hapụ ka ya na-ekwu ihe ọ na-amaghị isi n'ọdụ ya, ikpe na-enweghị isi n'ọdụ. N'eziokwu inyo onye ka ọ maghị hụ na o sighi n'ezi obi apụta. Ọ bụ ihe na-esite n'ekworo, na anya ukwu, na ofu obi, na kwọkịrịkwọ, na mmara na onwe. Gịnịkwa ka ihe ndị a na-ebebata? Ọ na-eduba na blasphemy, nkwulu. Ọtụ ndị ụka Kraịst ndị nọ na amamikpe blasphemy aja. Ndị na-echekwa na ha ga-aga eluigwe mana ikpe blasphemy, ikpe nkwulu ji ha. That sometimes leads to unpardonable sin. Mgbe ụfọdụ ọ na-eduba na mmehie na-adịghị agbaghara. Mgbe ya sị na nwere mmehie na-adịghị agbaghara. No. Mark 3:28-30. Listener, bekee kwuru, ezi enyi m. When your sin is unpardonable, then there's no hope for salvation for you. Mgbe mmehie ịdabara na mmehie na-adịghị agbaghara, ị nweghịzi olileanya maka ndụ ebi ebi. If you like, carry church on your head. If you like, pray or preach like no other. Your sin is unpardonable, and it remains so. Akweghị na Igbo, ọsọ gị ụsọkwa gị buru chọọchị n'isi nye ya n'aba, ọsọkwa gị chọọchị etu ọsọ ya bụrụ mmehie a na-adịghị agbaghara ka ịdabagoro n'ime ya. Mark 3:28-30, dịka m gwara gị. Matthew 12:34-37. ọsọ ihe si n'ọnụ gị pụta ka a ga-eji ihe site n'ọnụ gị pụta ka a ga-eji kpegbuo gị. Ihe sikwe n'ọnụ gị pụta ka a ga-eji gụọ gị n'ezigbo mmadụ. Kọlọsị 3:8-9. Ọ ihe kpata mgbe ụfọdụ m gara ikwu okwu ma ekwu ihe nji ekwu ihe ụfọdụ mgbe ụfọdụ nwana ka i wee na-aghọta. Agwa gị sị na o nwere mgbe na ndụ a o kweghị na ndị ụkọchukwu ndị a na-eyi ufe ododo, ndị priest hei ka ịhụ onye ụkọchukwu na TV ndị anụgwa gị ihe a na-agba gị ihe mere na ndụ a. Onye ụkọchukwu ịmana ndị ụkọchukwu ndị na-eyi efe ododo, ndị priest gị bata na TV ya na-ahịọ anyị amara na Kraịst, anyị bụ ndị nwere Kraịst ugbu a, were ọbara Kraịst wuzo anyị ahụ na-abịa gị hụ ndị uyi ofe ododo, ndị priest, ndị nke a ha ewere olu mgbe onyara n'olu tradition of men, ya bụ omenala ndị okenye, omenala ndị nkịtị. Jesus Christ. Ihe ndị eji arụtụcha ya aka wụ onye na-anụghị ya anụ. Ọ bụrụ na o nwere mgbe ị na-anụ ya gị nụ ya. Because nobody's an island. We need to learn every day. Okay, too much criticisms and judgment, multitude of words leads to sin. Proverbs 10:19-21. Akwụkwọ ndị Proverbs isi iri amaokwu nke 19 ruo 21. Ụtụtụ okwu, ọtụtụ nkọtọ nkaja nke o nwere etiti ikezi gbanarị mmehie. Lee ya n'akwụkwọ Proverbs 10:19-21. Titus 3:2-3. Matthew 7:1-2 sị ọ na-ekpe ekwela ikpe ka ghara ikpe unu ikpe. Mana ndị otu Kraịst okpe ha. Brethren, bekee kwuru, nwanna m, Christ, grace and judgment will be fair to you if you and I will always approach the things of God with absolute humility, sincerity, and kindness in truth. For this will attract God's mercy to you and I in this life and race towards eternity. Kwene, ya bụ Christ, grace, Christ, amara na ikpe ga-awụrụ anyị ihe mara mma, ga-eme ka ọnọdụ anyị maa mma, anyị abụrụ ndị kete ndụ ebi ebi. Ma ọ bụrụ na anyị abụrụ ndị ga-ewetu onwe anyị n'ala, were eziokwu na-aga, werekwe na obiọma na-aga, ọ ga-eme ka Kraịst mere mụ na gị amara n'ọsọ a na ndụ a karịa etu a onye ọbụla si atụ ibe ya ghọngọm na ụkwanụ tụọ ghọngọm na nke ziri ezi. Lee ihe dị n'akwụkwọ Ephesians chapter 4 verses 29-32. Christ Jesus. Gụọ ya akwụkwọ ndị Efesọs isi nke 4 amaokwu nke 29 ruo na 32. 2 Thessalonians 3:14-15. Gụọ ṅaa ntị. Ịhụ na gị gaa n'akwụkwọ ndị Philippians isi nke 1 amaokwu nke 15. Gbatu ọsị ụfọdụ na-ekwu okwu Chineke a n'anya ukwu na n'ekworo na n'obi ọjọọ. Ụfọdụ kwanụ na-ekwukwu n'okwu Chineke a n'ezi obi ha. Gị hụ okwuchukwu gị mana okwu a na-ekwu n'obi chara acha. Nwekwara ndị na-ekwu n'ekworo. Gaa n'ụlọ chọọchị dị iche iche, gị ihe doga anya na ihe abụ okwuchukwu a na-ekwu out of envy. Lee ka Paul kwuru ya n'akwụkwọ Philippians chapter 1 isi nke 1. Philippians chapter 1 verse 15. Some indeed preach Christ even from envy and strife, ya site n'ekworo na okwu n'ụka, and some also from goodwill. The former preach from selfish ambition, ya bụ mmara na onwe, ọchịchọ nke onwe, hapụ ikwu eziokwu, not sincerely.
supposing to add affliction to my chains. Akwa na ọ bụghị n'ezi obi ọ na ihe ọ chọga ọtụtụ ọfọ mmadụ nwere ike kwuo okwuchukwu awa agụmagụgwa ị ga-aghọta ihe ọ na-ekwu ya were ebe ọ na-agba ka o kpuchite mmehie. Ṅaa ntị ịhụ na okwu Chineke anaghị enyo ya enyo, anaghị achọ ya achọ. Ịhụ na abịa na chọọchị ọtụtụ ihe bụ ha na-eme. Enwekwa gị bịa n'ụlọ chọọchị enwe ndị na-akụ egwu ha akụ egwu ahụ ha na-eto Chineke, ha na-asọpụrụ Chineke. Ndị nke na-akụkwa n'egwu na-eto Chineke ha sị gị ọnụ na akwụkwọ nsọ sị gị akọkwala egwu, ga-abụkwala abụ, ga-akọkwala aka, ga-ejekwala instrument too Chineke. Ngwa ṅaa ntị, mgbe m jụrụ Chineke si ekwu a ṅaa ntị, ọ dịkwana mma ka ụmụ mmadụ belata ọnụ n'oke amamikpe. Ụfọdụ che na ha na Chineke nọ ma ha na-anọghị Chineke n'ebe dị anya. O nwere ndị Chineke na-emere amara agwa okwu, nwere ndị Kraịst na-emere amara agwa okwu. Mgbe m nụrụ okwu a ajụrụ m Chineke sị ya, biko ị ga-ekwe ka m laa n'iyi? Gosi na m onye nwe anyị na ịbụ abụ na ịkụ aka na ịkụ egwu otiti were too gị ọ bụ mmehie. Kraịst Jizọs n'ime ekpere na arịrịọ m abịakwute m, zi m ndị mmụọ ozi ndị ji opi na ọbụ akwara na-eto Chineke. A ga-enu otuto ndị mmụọ ozi na-eto Chineke nke anyị wụ rọbish. Ha na-eto Chineke enyi ma bịa dọtị anya lee Kraịst Jizọs ka ọ na-eru, a na-eto ya ọ na-eru. Ndị mmụọ ozi ewere abụ na-etie ọ na-eru otu ahụ egwu ha si na-akụ ọ na-eru. Etu a ka m si nweta ọsa. Ọ bụkwa sọsọ nke ahụ na ọtụtụ ihe ndị ọzọ. Ịhụ na o nwere mgbe m kpebiri sị na ihe gbasatara tithe collection na nga na-ekpe chọọchị, bọta ọ bụghị ihe gbasara tithe na collection. Enyi mmemme njem gaa Accra, Ghana. Onye nwe ya hụ na ihe ahụ kwuru na mmiri ya bịakwute m na Ghana asị m na onye a na-enye n'ụlọ ụka bụ Kraịst nwe ya, na Kraịst nwe tithe. N'ihi nke a ma egbochikwana merenụ o nwere mgbe m malitere program na GTC. Ndị ụkọchukwu bịara program soro bịa program ahụ enwe mwụta. Kedu ihe mwụta ha bụ na emechara program onweghị mgbe asị nye onyinye, onweghị mgbe asị onye ọbụla weta onyinye. Ha kpọma m na fonu sị m na ọ bụrụgodị na mụnwa achọghị ka agwa ha mmadụ nye onyinye ma egbochira ndị mmadụ nye onyinye, n'ihi na igbochi inye onyinye bụ igbochi ngozi ndị mmadụ. Ọkwa ndị ụkọchukwu kpọrọ m na fonu. Anyị mechaa program onye ọbụla ala ị gaghị enye onyinye ma afụzie anything, afụzie tithe. Ha ọkwa ndị ụkọchukwu sịrị m na ugodi na ịdị hafta egbochiri onye chọrọ inye, n'ihi na site na onyinye ka mmadụ enweta ngọzi. Ohi a mere m ji hapụzie m na-eme program ma hapụ onye echi adị masị mmadụ bịa nye onyinye mana onye echi nye ya nye. Kwere ha Igbo ọhịa mere o ji dị mkpa. O nwere ndị nwe ha emecha program ha sị kwere anyị ụgwọ na akaụntụ. Ada m eme ya, ada m asị kwere m ụgwọ na akaụntụ, mana ọ gaghị emene m ka m jide onye kwuru sotere kwere ụgwọ na akaụntụ jide ya ntagbu. Amaghị m ihe mere o ji si kwere ya ụgwọ na akaụntụ. Ọ naanị ya na Chineke ma. Agaghị m asị ebe m na-eme program ana m asị kwere m ụgwọ na akaụntụ, n'ihi nke a onye mere program sokwere ụgwọ na akaụntụ. Ọka gbagbule ọ naanị Kraịst Jizọs. Enyi na-agba nke na-esote anyị ga-elebanye anya etu bụ na enyere Pọl oziọma zie ndị a na-ebeghị ugwu, nyezikwa na Pita ka o zie ndị ebere ugwu. Asị gị okwu otu Kraịst ahụ nyere ha oziọma ahụ. Asị gị mana ọ otu Kraịst ahụ na akwụkwọ Galatian isi nke 2 amaokwu nke 7. But on the contrary, when they saw that the gospel of uncircumcised had been committed to me, as the gospel of the circumcised was to Peter, for he who worked effectively in Peter for the apostleship to the circumcised also worked effectively in me toward the Gentiles. Onye nke nyere Peter oziọma gazie ndị ebere ugwu bụkwa ya nyere m oziọma gazie ndị na-ebeghị ugwu. Otu Kraịst ya kwe ịhụna enyi, ọ bụ na ndị nke Chineke ga ndị ụkọchukwu ga-aghọta okwu a. Ha mara na ọkpụkpọ oku Chineke na-agbụ n'ọdị mana onwe onye ọ gburu gosi abịa ndụ na njọ kụzimekwe ndị mmadụ na njọ na ajọ ome enweghị ihe o mere. Ya wee ndị oke egwu enyi m na-agba na-esote ka anyị ga-eseri ya nke ọma. Echefukwana ịnya ntị. Ọ bụ ihe mere okwu nke ndụ ebi ebi ji ama mma. Kraịst m kwuru okwu nke ndụ ebi ebi nọ ebe ahụ ka ọ lụọ ịrịba ama na ọlụ ebube dị makpuru amakpu. Ịhụna nwata nwaanyị ọ sị m na ya bịara program na ọga ya bụ onye isi ha na the man the wicked. Ọ daanụ ihe mmadụ na-ekwu ya bọsụ ha n'ụlọ ọrụ
ọwụ ihe nzuzo na onye ọbụla ma ya dịka onye na-anọ anọ na-ekpe ekpe dadis ụwa niile ọ bụ ụwa n'isi ọ bụrụ ọrụ ọ bụ ya ọ bụ ụwa n'isi asị na ọwụ Chineke kọja ọ na-ahụta onwe ka Chineke ọ na-anụ ihe ọ na-anụ nna ikwuledala otu ama otu ọzọ na onwe ya zuru ya onye ọbụla na-eti akpọ nwata nwaanyị abịacha program nụcha okwu nke ndụ sị m wee sị ihe nke bụ anointing from above na ya ga-eburu okwu Chukwu niile na ya nụrụ taa baa n'ọfịs ọga ya na anointing na ya bụ na ya ga-eburu ya baa n'ọfịs ọga ya a ga-atụgharị ụdị a ochi eti akpọ o mechụọ ya n'ọrụ na enwe ihe omega o wee bịa geti okwu Chineke bịacha program WDS nụcha okwu Chineke tie sekedo okwu Chukwu dị ha ọsọ ya larụ kpecha ekpere buru okwu Chukwu niile ya nụrụ baa n'ọfịs ọga ya sị Chineke okwu niile m nụrụ bịa gosi m n'ogbe eziokwu akọ niile nwoke akọrọ na otu si hụ Kraịst anya ma otu Kraịst si kpọọ ya n'ihe niile bịa gosi m n'ogbe eziokwu anointing abụghị naanị mgbe iji olive oil bịa mee ka anointing na mbụ wụbata n'ọfịs a ka ọ ga m gbanwetụ mara na ọ mmadụ ka ọ bụ marakwa na mmadụ n'ụwa kwesịrị ịdị na-eme ka mmadụ ọ bụghị ịdị na-eme ka Fero nwaanyị asị ya ekwucha okwu a si n'ọfịs ọ ga ya pụta zachasị ebe niile enyi ọ gaghị abata bido mgbe ahụ ruo taa ọ gaghị na-emezi ka mmadụ ọ gaghị na-emezi ka ezigbo mmadụ ọ gaghị na-emezi omume ka onye nwere obi mmadụ enyi ekwehụrụ ya nke ọzọ bụrụ na nwata nwoke a gara nara loan ihe o ji nwere loan mee akọwa ọ maazị ihe ọ ga-eme ndị loan na-agba ya na a ga-abịa iburu ngwongwo na ngwongwo buo elu n'ala buo ụlọ ya buo nke a ọ maghị ihe ọ ga-eme ya bịa program enyi ṅaa ntị nwecha okwu nke ndụ ebi ebi bịa n'ụlọ asịrị ya o nweghị ihe Kraịst na-apụghị n'agbanyeghị ọnọdụ ọbụla ọ na-adị ya ka abịala ha bịa buola ha ebo wee gecha ntị si Chineke na ya kpere n'ihe niile na ya kpere n'okwu Chukwu niile Kraịst ya bịa napụta ya n'ajọ ọnọdụ a enyi nwata nwoke che n'ọgba egwuregwu na mberede otu a ndị ọ na-ara loan enyemezie nkasi obi si ya nwee ndidi na mberede agbatịkwere ya ọnọdụ enyemaka esi ebe ọ na-amaghị si n'ebe ọ na-amaghị bịa enyi ọ soro ugbu a ya ka na-eche otu o si mee ya akwụ ụgwọ loan ahụ abịazi bịa bukọ ngwongwo bukọ elu n'ala ya sị ya ga-akụ ya ọkshọn enyi ka m na gị tụọ egwu Chineke nọ ka anyị tụọ egwu Chineke ịhụra nwaanyị ọsọ afọ sagidere nwa ya na-ekuzi ume ọgwụgwụ dọkịta enyecha n'ọgwụ atọgụ ihe niile a na-eme eme n'ọtọgụ onye WDS hụrụ ya asị ya nye ya okwu ọnụ Chineke ọsị ya gịnị nwekwu ọnụ Chineke ọsị ya na ọ bụghị nụcha okwu gị gaa program gị debe ya ebe ahụ ekwucha okwu Chineke okwu agwa onye ga-ama na ejiri ya bịa ma eji ya bịa ọsị ya nyere ya na nwa ya na-anwụ anwụ o were nwantịntị ngaji desatụ ya n'ọnụ si ya Kraịst ka okwu ọnụ gị gwọọ nwa nwatakịrị aracha ya enyi n'ihu nwaanyị nwa ya ekwuchi m ụka ike tụgharịa dịmadịma nri nwa na-eribe nri otu wiki ya edimadị ya tinye ya nri ya iti emegide nwatakịrị nwaanyị na-ajụsị ele ihe dị ihe ka ọ sị ya na ọ nweghị ihe ọzọ okwu ọnụ nke onye Chineke nwaanyị sị na ya ga-abịa ka ya nụrụ dị okwu ka ya nụrụ dị okwu ka isi otu a na-arụ ọrụ enyi onye nwaanyị gozi unu debe unu ezi Kraịst ọkpara Chineke onye nwụrụ n'elu obe ka okwu ndị a niile ndị gị nụrụ bụrụzi ihe mgbapụta na nzọpụta bụ ọnwụ nke olu obe gị ọnwụ ịnwụrụ n'elu obe wusi ọbara gị ka ọ bụrụ ihe mgbapụta n'okwu a nke daworori ugbu a bụrụ ihe mgbapụta nye ndị na-enụrụ ya site na Jizọs Kraịst onye nwe anyị amen. Gị kpọọ maka ijesi ihe dị gị mba 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 070 30 25 7755. Remain rapturable. Onye nwe gozi unu debe unu maka ndụ ebi ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen.
and amen. Udo dịrị unu. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.